Igbo kwenu, Igbo mmanụ. Taa bụ Nkwọ. Ana m asị ka chi Nkwọ kwọtara anyị ihe ọma. Anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. Anyị ga-adịkwa ka ikuku maka na ikuku anaghị ama n'ọnya. Ya gaziere nwoke, gaziere nwaanyị. Iseeeeee. Aha m bụ Adanma dị Igbo. N'ụbọchị taa, isiokwu anyị ga-abụ Ákàraka. Ákàraka bụ ihe ndị bekee kpọrọ destiny. Ọ dị iche na enweghị ike ịdị otu. Ákàraka bụ ihe na-ebuli gị elu n'ịdị elu na ndụ. Ọ bụ ya na-ekpebi ọdịnihu gị na ndụ. Ákàraka bụ nnọọ nzube gị ibi n'ụwa. N'oge nna nna anyị ha gba elu ka bụ ala ọsa, mgbe a mụrụ nwa ọhụrụ, a ga-achọta ezigbote dibịa afa ka ọ mata ebumnobi nwata ahụ o ji bịa n'ụwa ma emesịa. Nne na nna nwa ahụ ga na-elekọta ma gbaa mbọ ịhụ na ha tinyere nwa ọhụrụ ahụ anya ka o were ike jee ije ụwa nke ya nke ọma. Mana taa ọ dịghịzi etu o si wee dị na mbụ. Ọtụtụ ndị mmadụ, ọbụlagodi ndị na-eruola ihe dịka afọ 50 ha, ka na-achọ etu ha si ama ebumnuche ha ibi ndụ. Ha na-agagharị site n'otu onye mmụọ gaa na nke onye ọzọ, ya na site n'otu dibịa gaa na nke onye ọzọ. Ọ bụ n'ezie na mgbe onye jiri tete bụ ụtụtụ ya, mana ọ kacha mma ma ịchọpụta Ákàraka gị n'oge. Ọtụtụ ndị mmadụ na-ata ahụhụ n'ụbọchị taa n'ihi na ha achọpụtabeghị Ákàraka ha. O nwere ike gị na ndị mmụọ gị na ha so wee bịa ụwa dị n'ezigbo mma, mana ọ bụrụ na ọ dabaghị n'ebumnuche ha ebe ị nọ, ahụhụ gị ga na-aga n'ihu. Mana ịchọpụtakwa Ákàraka gị nke chi gị kwadoro gị, ihe ga na-agara gị nke ọma na-agara gị ziriri gwerere. Ịgba nju gbasara Ákàraka na nnyocha kwesịrị ekwesị bụ ihe mbụ nne na nna gị kwesịrị imere gị mgbe a mụrụ gị. Mana ọ bụ ihe mwute na nne na nna anyị ha gburu oge ha n'ụlọ ụka. Mana taa, onye ọbụla etetela n'ụra. Bilie ka achọpụta onwe gị. Ajụjụ m na-ajụ anyị taa bụ, ị chọpụtala Ákàraka gị? Ọ bụrụ na ị chọpụtabeghị ya, gịnị mere iji egbu oge? Eme ngwa ngwa emeghara ọdachi. Gaa chọpụta Ákàraka gị. Ka m nye anyị nwa obere ọmụmaatụ. Ọ bụrụ na Ákàraka gị bụ ihe gbasara ezi mmụọ, agbara nwaanyị, dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, dibịa afa, derezie gawazie, ma ga-esi mba na ị chọrọ ibu ụzọ zụwa ahịa, nwanne m gee ntị ọfụma ọfụma, dodo aka gị na ntị. Abụghị ebugodo ụzọ mebiegodo ahịa gị ahụ n'otu ntabi anya, wedaa gị ala. O nwere ike mere gị ebere, tinye gị n'ụgbọala, ziga gị n'obodo gị na-ejighị shishi na-atọgbọghị kobo. Mana ịmalite ime ihe agwụ chọrọ ka ime, ị nwekwara ike ime azụmahịa ndị ọzọ wee mee nke ọma. Mgbe ị wụnyechara agwụ gị, gbalịa ka ị mara ụzọ agwụ gị chọrọ ka ị na-eso, ka ị wee nwee ike zenarị ndọghachi azụ na-agaghị n'ihu. Ya gaziere nwoke, gaziere nwaanyị. Udo dịrị unu. Biko nụ, gbalịsie n'ike na-esonyenụ m na nkụzi m niile. Nke bụ eziokwu, ị ga na-erita ezigbote uru.